aga m use opportunity a wee adreesị ụmụnne m abụọ ma ụmụnne m atọ sef. Gọvanọ Soludo gị nwa onye nke mbụ, nwunye gị bụ Nonye Soludo bụ onye nke abụọ, nwanne gị nwanyị bụrụkwa nwanne m nwanyị Uche Ekwunife bụ onye nke ịtọ. Ife m na-ekwu akanyọ aka megịnị akanyọ, biko dondoriko wotuo n'obi. Ife ahụ na-ese okwu na-esezina, biko nụ ọdụm obi mma na ọnụ ya apụta na igwe ọha na-atụ onwe unu okwute. By the way, mma ekwukwa etu o si wee dị m n'obi. Nwanne anyị nwaanyị wụ Nonye, amara m etu m esi wee gụnye na ndị na-atụ ikpe okwu a. Onwekwe ngụnye den ana m asị asị maka afọ m ka m si wee fụ ajị na abụ ya. Even ka ọ sara Uche okwu, ọ saghị ya ka ọ bịa kparịrị. So Nonye nke gị nọkwa n'akụkụ, emechaa m ekwu ife gbasara gị. Mana nwanne anyị nwoke wụ gọvanọ, biko ana m ayọ gị ka ayịyọ na-atọ okwu eze, na-atọ okwu eze mmụọ, maka na ịma na mmadụ wụ mmadụ, mmadụ wụ mmadụ. Onwedo onye na-achọ ka abịa n'ihu ọha gwa ya ife ga-adị ka ọwụ mkparị. Oge ebi akwuwe maka fake certificate and ikwu odi etu o esi ghara ịdị ka Uche ka ị na-agwa. Uche wụ mmadụ, ọnya butekwara ife ọsara. Anọ nwaanyị ka ọ wụ, so ntabi ụta mma atadebekwe n'oke na-abụ maka Uche gwara ya n'ime bụ ọnụ o wee chọkwa ife oyi emeghị ya afụghị ọfụ n'ahụ. O wee mee gịnị? O wee dọkpụtakwa nwanne ya nwaanyị wụ Nonye, maka anyị chabụ ụmụnne, ụnụ ncha bụ ụmụnne. O wee dọkpụta dọba ya ebe ahụ. Mana unu n'anya na ọ dịghọ mma. Mbadnuju onye nagoro mmụọ abịakwa kpọọ ya afọ ebe ahụ maka na ụmụnne aghọtaghọ na iwe nwanne ada eru n'ọkpụkpụ. Ife a na-akpọkwa m politiks wụ na mata etu ọnọdụ ịnọ na ya, kpatakpata ahụ 10, kpatakpata ahụ 20, hapụ ya chọọkwa ihe ọzọ ihe eme. Biko nụ, mana ife m na-ayọ ọwụ onye ekwuzi na ibe ya asaziri. Onwedo onye mụtara nwa n'ezi. Nke ahụ ife a na-ekwu n'ike ọnụ. Onye ọbụla eje n'okwu DNA, onye ọbụla eje n'ụlọ ọgwụ ọbụla. Ife m na-ayọ ụmụnne anyị nwaanyị na-aba na-ayọkwu gị nwa Soludo dịdị kpọkpọ. Ọ na onwezi onye kwuru pim, onwezi onye ekwute ife a. Ịbụkwa ndị na-eme content creation, efesikwa ife ọzọ ha ya ada eme. Ọ ya atọmụtọ hinne nwụnụ were okwu ma wee mee ife. Then nwanne anyị Nonye, o nwere ife ikwuru do oke mkpa maka ma ya ezukwu mma nkwụsịkwa n'ikwu na ndị Igbo ya anachiga na omenala, even though na gụnwa amahọ na omenala ka iji maka ekweta. Uche m enwere mgbe o ji agwa m na ị na-asị asị.
Uche m na-agwa m n'eziokwu ka ewu na ịmahọ nwoke wee nụọ di even though na ịmahọ na omenala si na nwaanyị onye Igbo ama mma nwoke wee nụọ di ị na-eche ikekwe ị na-eche na Christianity ọ bụ ọdụ Christianity dimandịrị ya ife dimandịrị ya wee omenala so ife ahụ i kwuru ọ ife dị oke mkpa maka anyị anachiga na omenala ka anyị na-eme wee create a group of republics enwero ndị na-ayọ ayịyọ enweghị ndị enweghị ụlọ hapịa na nke ayịyọ ọ ya ebute mgbagasị maka amara m mmadụ one stọdigoro ndị Igbo etu nsi wee stọdi ndị Igbo in fact onweghị onye stọdigoro ndị Igbo etu nsi stọdi ndị Igbo n'ụwa so ka anyị uzuo nke na omenala mere anyị oge enweghị oyi revenue oge enweghị 419 oge enweghị izu ohi oge enweghị ịtọ mmadụ wee kpata ego oge enwekwu ịrise to oke civil servant onwedo onye Igbo enweghị ụlọ omenala mere anyị ya ana ka omenala si wee mie omenala nyere onye ọbụla ana nwoke ọbụla anaghị a na-eru ịtụ ụtụ ụmụnna gbawanye ana nke ndị ụmụnna ya enyekwara ya aka rụọ ụlọ nke nwata nwaanyị ọwụzie na ife mkpamkpa eme na nwata nwaanyị anọghị di anyị enye ya ana be nna ya omenala mere anyị anachighị omenala so ọ bụ eziokwu nọ na ife ịkọ ọnụ na ife obi adịchaghị mma ka ị nọ wee kwuo na ị nụrụ di as a virgin and can repeat kwe believe m n'eziokwu ka ị kwuru and they believe amụwa na-ekwu n'ihi ebido yọwa ụmụ anyị ibi ebido yọwa ụmụ anyị nke ịtọ ka m na-ekwu ya ihe ebido yọwa ụmụ anyị na ụmụnne anyị ndị nwaanyị ha na-echeru ha nụọ di ka ha wee bido ndị na-ekọ nwoke na nwaanyị mekie ya agenda gị o wichabeghị asị gịnị o wichabeghị amadụ m na ị nwere ike ikwu ụdị ife ahụ amadụ na ị nwere ụdị ife ahụ meseji ahụ mana ebe ọwụ na by chance na ikwupụta gị bido kwurie na ebe ị mewuru ya na ụmụnne gị ya emewu ya anya bụ na Anambra sịkwa Anambra asị ha nọọ Igbo bido na-agwa ụmụnne anyị ndị nwaanyị bido na-agwa ụmụ anyị ndị nwaanyị na omenala si na ịma mma nwoke wee nụọ dị n'omenala Igbo ije na akwụkwọ m nke a na-akpọ Hebrew Igbo Republics ma ọ dị Igbos and Israel and Intercultural Study of the Largest Israelite Diaspora efu ebe site gara ọtụtụ ndị fụrụ ndị Igbo before ndị Igbo awa anyị okerekwu ife a na-eme ife dịka 100 years ago fasị na-emechi ego nwata nwaanyị onye Igbo di edurie na-ana ma amụọ ọgọdọ ọ na-amaga ọgọdọ di edurie na-achịnye ha akwa white a na-achịnye ha ọgọdọ white ụtụtụ ewenye ya enu afọ ọbara na ya amara na nne m nwata nwaanyị ahụ na o chukwara ya echukwa onye mụ na ya ṅụrụ ofu ara ịkaji nke ya ekwu okwu n'obodo m maka ife nke eji wee dị remarkable wụ nọọ survivor Biafra amaghị nwoke so ọ na-afụna na ife dị mma sikwa na ịkọ ọnụ apụta mana mgbe ebizi okwu a ka ọ ghara ito ogologo hinne gọvanọ Soludo senetọ Ekwunife first lady Nonye ụnụ ụmụnne ọ na-esezina o ka ọ dịbagodo etu a